ndụ ụmụ nwoke, ọ bụghị naanị ihu ka a na-eme ka ọ maa mma, a na-emekwa ka ọnụ ahụ ha bụrụ ịgba. Nke a ga-eduba anyị taa n'isiokwu anyị bụ ibi ugwu. Ndewo n'oge Sụbakwa Igbo. Ibi ugwu bụ mbechapụ a na-ebechapụ ọnụ ahụ ụmụ nwoke ma o mee abalị 8 amụdara nwa. Ya amụda nwatakịrị, o mee abalị 8, a na-akpọrọ ya kpọgara ndị ọkachamara n'ihe gbasara ibi ugwu, ebechapụ ya ọnụ ahụ ka ọnụ ahụ ya maọbụ ihe o ji bụrụ nwoke bụrụ ịgba, nwee olu ma maa mma ile anya. N'oge gboo, a na-ebe ma nwoke ma nwaanyị ugwu, mana a bịa chọpụta na ọ na-enwe ihe ọghọm buru ibu ma ebe nwaanyị ugwu, maka na ọtụtụ n'ime ha na-anwụ n'oge ha na-amụ nwa. Nke a mere eji wee kwụsị ibi nwaanyị ugwu. Ya bụ taa, naanị ụmụ nwoke ka a na-ebi ugwu. E nwekwara n'ihe mere eji ebi ụmụ nwoke ugwu. Nke mbụ bụ maka ọgbụgba ndụ Chineke nwere ya na Abraham. Ọtụtụ ndị si na ndị Igbo so n'otu n'ime agbụrụ ndị Juu ndị gahiere ụzọ, mana enwebe ezi nchọcha nke gasị n'ebe a ka ndị Igbo si wee malite. Ọzọ bụ ka ihe ụmụ nwoke ji bụrụ nwoke maa mma, nwee olu ma bụrụ ịgba. Ọzọ abụrụ ka ekenye ụmụ nwoke oke na ụmụnna. N'ala Igbo, nwoke a na-ebeghị ugwu, ọ bụghị nwoke zuru oke, ya agaghị ekenye ya oke na ụmụnna ya, ka nwoke ahụ nwee ohere iketa oke na ụmụnna ya. Ọzọ abụrụ ka ụmụ nwoke pụọ iche na ụmụ anụmanụ. Ka ụmụ nwoke pụọ iche na ụmụ anụmanụ. Ka anyị gbadobe ya ebe a taa n'oge Sụbakwa Igbo. Ka emesịanụ.